for second time. Beyond 2027. 100%. 100%. About to endorse No more Atiku Obi will Aṣíwájú for life. After ọdún mẹ́jọ Aṣíwájú, a tún bá bàbá abẹ́lọ́ fún another extra. Ọdún méjìlé. Wàá gbá yìí bàbá. Àwọn tó bá ti wá torí ìjà yìí. Ìgbòho ló sọ bẹ́ẹ̀. Ó gbé Atiku wèrè kan, àbóbi wèrè kan wálẹ̀ Yorùbá. Ìgbòho ló sọ bẹ́ẹ̀. Alágbàlagbà. Lọ́wọ́ ìgbòho Ìgbòho Aṣíwájú ló ní. 100%. Kó láti dìbò. Kò sọ́wọ́ náà. Aṣíwájú ni o, for second time. Seeing this guy Sunday Igboho, I just dey feel sorry, pity to so many of you gullible Nigerians, gullible Ndi Igbo, who always jump into any messiah where you see out there. Oh, he's fighting for you. Oh, he will give you freedom. Oh, he's fighting for all nonsense. Do you understand me? Especially again, what about gullible Igbo Kanjimaki made this video. Can't believe na this century, no one only know about Igbo na Zologo Biafra. Do you understand me? Ụmụnne m na gị na-abụ n'obodo oyibo na-efe deep from your stupidity because you are too gullible. You don't know your left and your right. A na-ashatụrụ na social media, Biafra is here, Biafra or nothing. Mana ọ na-esendere nwanne ya nwoke, nwanne ya nwaanyị nọ na university ịgwọ akwụkwọ. Ama na-agwakwa gị ya because many of them, ụmụnne fa nọ na UNN, UNTA, Kedafia bụ nọ na UNIZIK, ESUT. You understand me? Ụmụnne fa nọcha na College of Education. Ụmụnne fa nọcha ma na Ịgbarị Amụ. Ụmụnne fa nọcha na Madonna University. But do you know what? Because you need a gullible. As onye Igbo, it is stupid. Nwere ife ịma. They are just feeding from your ignorance. N'ala obodo oyibo, gbanye kamera na-acha atụ Biafra or nothing. Do you understand me? Ị na-eshare na comment. O were gị na-agbara ego na social media. Mana m bịa na-agwa gị ya bụ eziokwu. Ya la like ịnụ ya. I didn't make the video because of Sunday Igboho. Because if for Sunday Igboho is better than a lot of ụmụnne m na gị na-abụ n'obodo oyibo na-agba okwu Biafra. Because ndị a bụ ekperima ọjọọ. Many of them azụrụ azụ. That is it. Etu esi atụ ashị. Propaganda in the highest order. If even that na propagate, ma nke bụ eziokwu ma nke bụ ashị, a na-epush ya. Ịjụ ọfa asị gị na media warrior. Nafa na akanta Nigerian government. At this century, na gị nwa bụ onye Igbo believe na onwe na azọrọ freedom. Ndị ife gbasara mụ na Sunday Igboho, but ma apụta ebe a na-agba okoko, onye anyị na-afụ Sunday Igboho, a lot of ụmụnne m na gị na-abụ n'obodo Igbo for opportunity Sunday Igboho for now, they go grab am. If you don't know it today. Akwa agbara gị na Ifeanyị Ụba bụ nyanwa wetere aeroplane eji bunata Nnamdi Kanu. Up to today for egosiri gị evidence. Ya jele ikwu akpọ ọgụ Sabo, ejele ikwu akpọ ọgụ Fulani Broad, ejele ikwu akpesa asị gị na ịbụ agent of zoo. Onye na-agwa eziokwu. Go and check since all this agitation since I vegetarian Nnamdi Kanu. How many ndị Igbo youth akpa igoro because of lie and the fake hope na a ga-enye gị Biafra. Nke ji unu n'ọrụ kịta bụ nke unu so na nyanwa after Simon Ekpa ya bụ nke nwaanya na parade ghalị onwe ya kịta. Ndị otu wee welikwa unu na-amị ekwu unu na social media. Bụ na etu ya nụ ịghọtabere that na ife ga-enye mụ na gị na-abụ freedom na Nigeria, ife ga-eweta udo n'ala Igbo, ife ga-eweta prosperity n'ala Igbo, ife ga-eweta development n'ala Igbo, wee tu agama bụ onye Igbo nọ kịta na ichigha azụ join eva politics, join eva Nigerian Army, join eva Nigerian Police, join eva Nigerian Navy. Ma ọ bụ na ị chọrọ na mụ na gị na-abụ ga-adị free, onye na-ekwe gị nkwa n'obodo oyibo na-akọrọ gị akọ armed struggle na ihe agbagide egbe wee nweta freedom na Nigeria na structure, he just deceiving you. Onye dị ka m ga-apụta ebe a na-agwa gị eziokwu because I know send their papa. The highest fa ga-eme wee threaten pa maka fa si akọ. Ụmụ nkịta nke nka ya eme video. Sị mụ na a na-achọ location m, I go still do video na-agwakwa ife na-agwafa. Do you understand what I'm saying? Ịgbagharịcha
izida na nwere ike kpaa ya agha ebe ị na-akọ akọ dị Biafra. Ndị Igbo nọkwa ndụ abirikwe ndụ fa na-aga aga. Do you understand me? Ihe ọbụla aya aba na-agwa gị maka ya asị gị na a na-azọrọ gị freedom na o nwere ife nwa ya enye gị without corrective effort etikwe n'isi na ya. Ole si na ndị Igbo anyị niile na-ekwu maka ya, mana akwa ife no one group of people na-ekwu, they go buy you, the rest Igbo will be moving on with their life. Na Nigeria sọsọ ife ga-esave Nigeria wụ na anọkọtasị na enwe revolution. Every tribe na Nigeria ga-adị involve, Yoruba, Hausa, Igbo. Mana etu ị nọkịta wụ onye Igbo nọkọta rise ya one group of people si na fight Nigerian government, they go buy you. Ayara afọ ozu gị. Ịghọta? Mana mpụta nwere ike na-agwa gị eziokwu ya na-aghọta ya. Some of unu nwere ike kịta na-asị na Sunday Igboho na ọmachara ife. O nwere ike ọ bụrụ ndị befa kpọrọ ya. Do you understand me? Oge efe ntị ma ife fa kwuru. Ịghọtago? Because ọ ya na-akwụ sọsọ ya. Ihe niile ndị Yoruba ji wee biri kpọọ ya si tie down si ahụ dị anyị ya stop ife iche na ọma stop ya. Mana bịa ebe m na-aga na-abụsi akpọ ọghọsi gị dị anyị jiri ike na nwayọ elebọlụ ọghọsabụ Fulani Broad agent of zoo. Ịchọkwa ịmakwa n'ife o, chọkwa ịmakwa n'ife ndị a na-enye gị $100 $200 ụmụnne fa nọcha na university nke gụchaa akwụkwọ achọtara ya akwụkwọ Germany, chọtara ya akwụkwọ Canada, chọtara ya akwụkwọ Europe, chọtara ya akwụkwọ America, chọtara ya akwụkwọ obodo Eriza, chọtara ya akwụkwọ Australia, chọtara ya akwụkwọ Kerafia, South Korea, Japan, mana a na-ebi gị egbe nye gị $100 echi niile nwụọ throw Ikonso ebe ka family today, ebe ka family Ikonso nọ today. Did you know about him? Don't wake up, keep dreaming. A na-enye gị Biafra. Ịchụ ọkwa ka ọ gaba adị kịta one day kịta enukwa akụkọ ya n'akụkọ. Do you understand me? Ga Simon Ekpa chapụta kịta n'iche na gị na ya na-akọ dise m akụkọ gụọ nkwụtụ ife a na-agwa gị o je chapụta kịta na efu na akụkọ gị na ya na-aba ama mbụzi ofu.